Igbo anyị abịa. Tata bụ 5th of April 2021. Anyị na-eme double birthday for oke nwa Obinna Igwenagụ yana onye Ebubechukwu nyanwa bụ Agidigba nwa Igwenagụ. Anyị na-agwọlụfa isi ewu iji wee melụfa double birthday because ọ bụ Janus boys. Nke a bụ gịnị? Ofe egusi. Anyị na-ete ihe niile taa. Ofe egusi o si n'ọkụ, ihe niile si n'ọkụ otu mgbe. Anyị na-esikwa ya. Unu apụkwana. Tata bụ 5th of April 2021. Ihe niile zuru oke na be anyị. Tie na aka ghọrọ anyị na-abịa o. Unu apụkwana. Ndewo. Nke a bụ jollof rice. Ọ ya fụ eghe. Ihe niile zuru oke. Oke nwa Igwenagụ. Obinna Igwenagụ. Ọ banwa ka anyị na-esili nri a. Maka na oke ụbọchị amụ mmadụ. Ọ ụbọchị aṅụrị. Ya bụ ọ dịrị ịbọ. Chee na aka ghọrọ anyị na-abịa. Unu apụkwana. Ndewo. Igbo anyị abịa. Unu na-asụkwa asụsụ na omenala unu. Ya ka njikaba arụ na-esi ofe ndị be anyị, ofe egusi. Ofe egusi ya na isi ewu. Isi ewu a na-agwọpụnata. Egusi soup ọ na-abịa. Igbo anyị abịa. Kịta anyị ga-etinyezi ụmụ ulughulu ihe n'ofe. Nke a bụ plantain. A ga-eghekwu ya taa. Ofu taa ka ihe niile a ga-eme. Igbo anyị abịa. Nke a bụ akwụkwọ nri a ga-etinyezi. Etinye ebutuo onye ozugbo. Etinyere enye ebutuo maka ịnọrọ na-eme ọcha brown. Ya bụ na ọ dị ọzi mma.